Why, oh, ma? Why, oh, ma? Hey! Hey, what the world we No, I want them there. Die! Area Lamu. Me, I appear. Oh, you love me, why? Oh, bago. In the Hebu, in the Hook, Eddie Magu. Die! You also not a giddy, eh? Oh, you only chiri. Get hey, get you all the chiringa. Ging ha. Get your got Anywhere. Namsaga. Where do you love? Get your go to Colo. Gilo. Hey, Yamo Boroko. We're all Boroko. I got Nulum, guys. IKO-NSO. What are we all Boroko. Hey, we never don't broke a oh, what up a wood long young? Jai, Why catch you there, Oh, my God, oh, no get out of my mother. Oh, my God. oh, what a wood long way. And I can't say, Jai. Oh, I want to go and get it. I don't know what on me. Anywhere, Jai. Oh! Anyway, Babu. Oh, what them be? Oh! I want to sell. Why, oh, ma? Oh, me love me, why? Namia. Hey! I'll give it back. Hey, you want me show? Why you want me show? Why you want me show? Hey! Hey! Ya bụ owebiri isiokwu na ife ọbụla ị na-eme n'ụwa ị ga-akaba arụkwụba aka gị ọtọ wele ezigbo omume na-eso ndụ ya n'ụdị akọ ga-abụ onwe ife melụ ịfụ na ndị ụwa ga-agbari osiari gbari ya aka ebe ị na-agasịlili wele ihe mere meka ikwuru ke kanka kedu ka o si mee ke bute nka wele nwa akọwalụ m kedu ife Muno! I know that I'm bongo. Oh, where? Say that, my guy. So now you will be on my. Ya chiri, you're not chiri, you're not chiri, you're not chiri, Tayata. Ya chiri, hello, Nishim. Ya like a anya. Ya nana, I come on, I know. So come to so me on the other one. This is more why. Yeah, go on with that bridge. Hey, Naji, I told me not to get there now. You want me to about because no be drop my hair. O be drop my hair. Get from no be drop my. Ebiko, Godin, no be mad ko no babata. Nke izizi bụ na ịkọwara ihe ndị a dum
mana itiro nsusu ana m ege ntị ka nnụ mgbe esi na ị ga-ebido na nsusu wee jee wee maka nsusu ka abịa nwoke m wee jee wee hazibe egwara ya maka nsusu o wee bịara ya n'ife ntụmadị nke a dịka nwa nke ọzọ dịka ibie bụ na nwaanyị anyị na-akpọ nwa nwaanyị ọ bụrụ nwa nwaanyị ife a bụ nwaanyị nke m lụrụ alụ nwunye m ife a bụ ofu onye na ụmụaka ya o sokwa na ndị obele ọ mụtaghị ife tokarịsị unu n'ogologo gbakarịa unu na dimkpa i wee fụ na nya bụ ije oje abụrụ ije nwaanyị nọ na di gara eje ka bụ nke bụ eziokwu wee jebe ịgba agba ntịlọ n'ebe nwụ na-apịa bongo wee rue nke na oje nsusu nọdụkwa ebe a mụ na nwa nwoke na-echi ka ọ bịa si anyị nri ịfụrụ na mmadụ adịrị ya n'ime maka ọ bụrụ na mmadụ dị ya n'ime ọma na-apụ ụdị ala o ji enenụ wee kụpụọ ụmụ mmadụ isi kama na ife nna ya ụnụ bụ na ụnụ ga-anaba nabanụ biko n'ọkwa na ọ kpatalụ nkụ arụrụ si ngwere pụpụti ọlịlị si a na nna ya ụnụ biko iferi ụtara nya alacha ofe daalụnụ ụkaala mana kelee Chineke gị na ọtụga nchi n'ukwu today asọghị ụbọ na-atụ nchi dịka ime ihe by force iwere lọk ọsọ ọzọ na-ama isi ife ụnụ n'ọbọ maka na ọ bụ na iwelu nsusu a wee susute papa na-esusukwe nke akwụla ọtọ nna alakpula bịanụ m akpajiela nna ute kpajiela nna ute ọsọ ụlọ bịara ebe nchala ụlọ bịanụ unu suo ịbara ifu nne mụrụ gị n'ọnụ ịhụ ụgbọ ọrịa esi ọzọ ga-eme gị aga m eji dọọ gị ahụ iji wuru nwoke aka dọgị ya dọgbuo gị ị ga-adọbi nne nwaanyị dị ka gị n'elu mama dị ka gị n'ihe gụrụ ụmụ okorobịa na-agbagharị onye eme ebe ha si chụwa ọgọ sand obodo a n'ihu na-agba ọsọ na vileji gbara nne nwaanyị dị ka gị na-agba ọsọ nsusu ọ na-esusu m na awụmachawa eriga m ụwa ahụrụ ga mkpụ m onye ụlọ gbasara katanga eriela m ụwa na ịnago n'iyi n'elu gị ị kwesịrị ịwụ nwaanyị n'elu nwa kachụrụla m chụbata m nga ma gị ma nwa gị nwoke a na-egbufu mana ọnụ gị ga-adị shapụ ntụ akpọ mfafa ya bipi ọnụ fa bipi ọnụ a ga-amalị gịnị ga-amalị narị nwoke ewu gị nwa nwoke na iji gbaa ọsọ nwa ha chụga gị na ha ka ndị alụwa Kelechigo ọhụrụ nọ n'ụmụ okorobịa ụdị iwe m hụrụ na ụmụaja na ahụ nke nwoke oke ọzọ ka akpa obi ha ọnwụ na ụmụaja wara nwa gbado gị aka ihe a ga-esegwu gbanwe se ka se gị riri n'obodo ebe ahụ na-amị pịọm amịsịsị anya pịọm ọ na n'ihi nene m ụmụaka ha ọ bụna fa aka gatara aka kpọtafa nke adọlọkpụ ya nke aga n'aba kpochiri ụzọ ka adọlọkpa nke aga aba ka m ife ya papa ini dekwara ka etiri nwaanyị anya makwa na ga-agbara ya afa ma ọ gbara ya na nje nwaanyị ahụ kwere ka onide ka agba nje kedu ifefe aba o nwere ifefe aba a na-ese gaịdị ibe nna na-eche bụ ụbọchị ọ ya agba njeta nje agbasịa ebunata ya n'ozu na ebe pọshọn ya dị ebe eburu ebufue ọ na-eje amị pịọm n'ụmụazị ọ bụ na ụmụazị ya maghara ife ebe eke emefe were nwa ndụ wee dụkwapụ ya ịgọdọ ọpụdebe nne ọga m edugo m adị m ebugo m enwetago m shọpụ n'Owerri ịbata ime shọpụ m mkpumkpu ngwa ahịa juru ya eju a na-eke ngwa ahịa na na-ekesa ebe niile ngwa ahịa nye m 6 months ka m nwetakwu ego m ojukwu akpa ya bụrụ ịgbaga m ugbu ochi ọ gaghị edola gị Dominic ekpuche mana ihe akpọ ọga gị duru gị aga m idu gị ka ebe ị ga-eji m ebe agala anyị gị idu gị ka ebe n'igbuola m na-ehicha m anya ama ịmachi nwere ihe Chineke nna jere chọọ m mmachi ya n'elu uru ala ya bụ nwoke atụgharị m na-atụgharị m otu ka papa ebe bedara ike m kwere ekechibere m ekechi anya be m anya tụkwa ngeji adịna nwubeghị ọ dụrụ nne shedi m buru ego m busa ụka ha gwụla dos mgbu ala gị na-alasa nne ịlago dọtakọrọba mgbu anwụzi ya ịkpọkọ ikpochiri akpọchi nne ezinya oge Eliza nne m ọ bụrụ Jizọs
Kezaya. Ngiada. Someone na-aga n'elu n'ala ebe a mee ngiada. Emege ya ke medu. Ebe dị nwaanyị ewu. Agagara go nnukwu. Ebe bọọlụ kere na-akpọ go bre bọọlụ agba bọọlụ ya wogo nsukụta ụlọ agara ya wogo na ụmụ nwoke. Kịta ọwa obodo nwaanyị ahụ. Ka echiri ịla n'iyi. Ọwa onye ka ụda. Ị ma ihe mere ya na-ekwu? Gịnị ka gịnị ya ga-akọ? Enwere ihe dị mmadụ esi n'ime onye apụta na-awụdo ka gịnị ya mee onye ọdọ keshi ọgụ na plus ka nwanne enyi ahụ ọgụ na nkwachi taa akụ nwa nwoke onwe igbe esi amụrụ ya n'ime onwe gị ebere nabata na Kraịst na ndụ gị maka ịnụkwa Na ka ị na-akọdị ihe a ọ sị m na ọ ka virgin ma enwetụrụ ya. Ịsụ ọsụwọ virgin Iri nwaanya na boho olulu ebe e ruru ọrụ ote virgin a na-ekwe afọ ọla gị ka olugbu Chukwu Kezaya Kemma ị hụrụ ọrụ de Simon ọrụ anyị nọ n'azụ ụlọ de Simon ịmara na Simon nke na-eji enye ụgwọ ị hụrụ ebue erize sekwuole ihe oriri nga mbuze kpaghị ike ngịnị he mgbaratụ ama ma ya gbegara ha ma ya na-agba ịga ma ha na-agba ịga ma erize sechara ha ya gịsa indigenous Jose mere gị ebere ka Virgin Maria chịtụrụ gị aka ntị onye kwarara ala n'iko onye ahụ iko a na-akwa ya akwa ụkwajisila ala na oyi obodo na-eshi ushi n'iko onye a na-akwa ejide ha iko Dominic thank you. na-agba ọsọ ndụ gị thank you agwa nnụ ekoba nchi domini wenye ara mi emere nnu eme emere nnu nene ebe ọrụ nnu nna na-achụ ara mi ọwụ nene magwa na igbu ka ewu kwa nnụ sọ enweghị na na-epire maja agari ka akpọ ya nene aga m evu Ụdọkọzọrọ ha ihe dere mkpa so anya zọpụtala mkpụrụ obi ebe Chineke na-ebu ọnụ ugbu a obi arụchala ya mma mkpụrụ obi ngaje n'elu m ana-ekwe dọkwumekwe ga-ekwu ekele mara idita na ihe na-arụrụ ọkụ biko na ntakịrị gị kpọkịkọ Ekwentị akpatola anyị wele agaghị m ekwe ekwentị akpatola anyị wele agaghị m ekwentị ịga hụ onye anya taa agaghị m ekwe ekwentị akpatola anyị wele agaghị m ekwentị akpatola m iwe agaghị m ekwe ekwentị akpatola m iwe agaghị m mami wọta akpatola anyị iwe taa agaghị m ekwe ekwentị akpatola agaghị m ebe anyị n'ime mmụọ ekwentị akpasola anyị wele agaghị m ekwe ekwentị akpasola anyị wele ekwentị akpasola anyị we ọbịa o ekwentị akpasola anyị we agaghị Imo mma elebe gị na ndị otu gị si agaje n'ekiti anwụ niile chagani bụrụ chụtarị n'aka mma ewuli iwe ana m ịgwa gị ya n'ụkụtụ bifo mgbe ya epụga taa wuo anyị gaje fellowship anyị gara fellowship taa wuo ekpere kwana center 1 ka anyị gaje fellowship taa wuo ekpere ile ihe akpọwadịrị ekpere pịapụ ajọ mmụọ niile ndị niile na-eme ihe ọjọọ ndị niile na-akpa mkpamkpa n'ala na taa ụzọ ha ga-adọrọ afọ a ga-eji ụtalị oke pịapụga ha ajọ mmụọ nọ ha n'ime ọ wee ebe anyị gaje kịta ka anyị kwetara ụbọchị taata na anyị ga-ejide oke nso pịapụ ya si n'ike kazie na onwe ife ejikere na na-agwa ugwu nke Chukwu onye ji Baịbụl ụjọ adịrị atụ ya ma lele maka ụbọchị keta ndị ọjọọ niile nọ n'ala ekwe anwụnyụọla ha anya ma chi taa ozu ha adịrọla taa ebe anyị gaji aha nnọwu ndo aha nnọwu gịnị ndo Imo akpọrọ m gị ugboro ole Imo ugboro ole ka m kpọrọ gị Imo lekwete m Imo lekwete m anapụtakwa m n'obodo a anapụtakwala m n'obodo a Imo akwụghị otu si na-agara onwe nke bụ nna gị nwụrụ nwekwa onye ọmụ na ya bụ nwekwa onye asị na m sịrị ya mma ụjọ atụla gị akweghị m eji m ekpere na abụ ọma nwedị ihe na-eme nso ụjọ atụla gị mma ụjọ atụwele gị lele
I no wine more brand no shakes, no shakement. No shakes. No shakes and him again. And him again. You got her. Nishiki Kogano. Unato, when you get you soon, Buria. I come on Hoya. Oh, the more anything happening, Mum. Oh, God, I can. What do you quit to get for him? I what the man to live with in Gosian. Money request. But we going to tell you what in Gosian. You must say, is she Harwa? You say, awesome maggot, na chew, or by ye. Never go ship your dragon. Oh, but you, or Bromany. What did you all give me? Mamma Monyo. When will be no cocoa. Dagan. Request a passolani will. Request a passolani. Egunum Jiribia auto. Ongo come with Rale. Kidria Gava Lagos. Egunu do camp and dog abragur, megare brigach. Biko. Ele hapoculegunanya. Atano no watano. Nzamana cambush, Nazia. Sogan nonago. O watano matonum. On a abrandum mano. Atano. Bikiji egaro Lagos, a popular hat again a bullet. Go leno. Yan Moganako. And the Puriemco. Gilbra seat, bagger. On your long organ, Aton and Nimemoto. Ogama knew a man. I can only with a man of Conyan Ego. Yamana knew in a manner come. In Opa, Bicale Popolania. Poim. Imagumana. Costina, their chop on me. Imano Lagos can naga. No good. My pony is Zibuga Lagos. Eh? Only on a man and came ditch about Jaff. You can charm Dalu or Imaka. One. I'm a ton of told Lushri. You could be daisy agame them against again on Bowley Drill. Oh, Kego. In Okuyamko. Called our Biko. It's not Chineke when a night and saw Yoga. Igaro Lagos. Chuko Wago. Chiclalo Wago. Apa Hekuloku. Emekule Halot. In Kuriamku. Emekule Halot on my Bobby name. I saw Yagaro Lagos. Ya war, I shall war Halot. And Okelu. Biko. What go you get our Okelu, never wish one man. One wow. Biko. Chiclalo Wago can night and Sonyanegak. Seplo Wagan on Naha Christ. Amen. Ihenina, Ena. Kewano ija warame. Ndumodu kini na meji kwani ameki. Otarokwa. Ima o tegule kambisi njiri. Na acho ihe udu ka m chobere gwa kambisi. Mana madu motem ga-esi ekwe ya. Nne eti ya. Biko mana ị ga-akawa. Ma oli jiri lo. Ama agwa gị ya. Mo nsọ ga-enyere m aka. Nwe ike m ga-eji wee gwa gị ya. So gbadoro nkwanye nchoke m. Biko, kaya mere ha na ifulu nnema ifu. Omuru ihe nwa ya na n'ọgbọ. Nya bụ aka, nya bụ ike nkwu aba. Biko, otu o si ama mma kịta nri na-achọ ịbụ. Netebere m ya anya. Ọ bụrụ ozi ka a na-eje, bụrụ ichu mmiri, bụrụ ịwa nkụ, bụrụ ịkwa baro. Ịba ọfịa mere ya biko. Aga m eleta nne gị anya. Mmadụ ihe nwekwana ihe oke ọzọ Chineke kpọrọ m na-awụdị nyere ndị ogbenye aka. Aga m na-enyere nne gị aka. Okwute ihe, aga m anọ nga na-enyere ya aka otu m si enye bụ na mbụ ọwa oku akpọrọ m akpọ. Ọkada nọ n'ilo bọọsụ agha anyị ka anyị abata ate ma nchuzi nta. Aga m eso ọnụ ka m nweta ị ga-esi anọ ọga n'elu meshin ma ndị som ọ na-aga. Brother brokers that him one. Mama no kana backyard dey ba kwa sen so o se be wata kra na bo baby internet. Ajola me yelo, joy ala ihe mege ya. Mama ko agwa. Akwa. So. Le hole begwen. Ele ito no na Zulu. Ono na Zulu. Ama bia. Chore ga ahụ ya. Ma ga ahụ ya.
Brother Brocozan. Brother, what did Jesus? What did you Jesus. Nanya mini. I buy them here to Chuku. Otodiri Jesu. Otodiri Jesu. Isi mo otodiri Jesu nanya mini. Obine de manya nanya mini do mu kanya. Isi mo otodiri Jesu. E ba nya mini se Chuku. Ngbo ebele konno. Ebele. Ngwa m ma so nwe ihe nna ga emeliri. Ngwa m. Emi nwoke m diri iche. Emi otu obiam siri otu ya bịaga mmụọ ya hụrụ nga ka obiam niile nọ na nsikụta obodo na obiam niile hụrụ na ezi nga obiam bịara akpọpa obiam na-abịa esi ịbịa gbu anyị naanị mmụọ enwedị m nwunye enwedị m ikwu enwedị ibe nwere onye ga-awụ ihe kọm oke mmụọ kwuru isi ya nyere m aka ahụ naanị m Ebele Inote m ga-esi akwụsị ịba akwa otu mkpụrụ ihe na-enye m ọṅụ n'obodo m ọ ghọrọla otu Eso Roda Brocozan igala kompeteri ngalu gba ya nkpọrọ ya nchege ya nkpọrọ ya gị na-eme ka iche gana ụdị bebi onye ihe ọdịche gana ụdị bebi nta ọ bụrụ na ngwa taa nwoke bebi nta na-apụ ka akpụchiri ote akpụchi ote ya rapụra n'elu meshin maka Chineke asị nọ ngwa Eleti ha jiri rapara dị ọwụdote ha bụ osi ote ma ọ gata n'elu meshin ma ọ gata lote Polika ba na ọ gata n'azụ site ote ejekala lote ejekala ya meshin onye motosaịkụl na imenu ọrụ n'ọkụ biko dịkwa Ọhịa mbegere chema agwago nwata anụ ọhịa nwa ọta anụ eleghị nna akpe bebi ntakụ n'isi obebi ukwu shi Anambra ihe dị ebe emegara anyị ịfụrụ onye begere chema agwagwa gị waterele ka ụgba eshi kachi n'ụlọ n'isi onye ụwa nzukọ niile nọ n'ala ekpe enwetachala ya taa mana ebe na-atịọ mana ebe na nnọ ma ụmụdoro ekwe ebue niile agazuchela ya chekwa m agwa gị iche iwele ihe ime nsọ gwara gị ọsọ anyị gaji ịlụ ọnwụ onye na-ebrekble Virginia onye na-ebrekble ngaligbo nnọ sista mmanya gị ebrekble m asị m brekele nwa otu mmụọ nsọ ga-eji mepe ọnụ gwa m Yala, ebrekebele. Mana ke kwuga wu galugwa aso. So ezekwe. Ezumaka egidere ya na bebi nta na ụlọ oriri na ọṅụ ebe ha na-agbarata oje. Lele, esoge. Ekwukwele singwuru. Onye na-ebu ebere akashi. Nwụja me nwogo daga nwa ana ma nwa aga ma nwa ebewele onye begara nwa konna pero ala onye hiwala nna awuno anyhow ele ki weli si mekwe yam na kita na gafem bedewe awuno consolidation ndị ronsa ndị obinigwe tara mmanụ ọ consolidation ahụ mbenye si nwoke onye ọjọọ na-anyị consolidation ndị dị nsọ n'ekiti anaghị gị wuru isi dị mkpa ha ka m kwado n'ekiti anaghị sị m ị na-asị m dị aṅara ana kwega m ana n'ọnụ nwụrụ m lekwara ya m agwa gị bịrịbịrị juni na-agba bịa nga ọgụdụkwa awa ọkọrọ gị asọgị bịa nga ọgọ m bịa maka Chineke alụsi m gị otu m na-agụ m agbakọta ụlọ oke ibiri abụọ bịara ka gị ọgụdụ eme m nwesi m ike ime ya kama m ga-eme ya ka nne la chekwa
brother brokers there, you put your gun down also. I'm gonna be sister Lele, my sister Ogiri. Call us Oguru, Mogrio, my name is somebody sister Wedu, Za, Alishimgo, Kankwadia Noge. Let Mamma over Mahakamu, and broke Okibra Bob Hakaga, the way I knew the Muna Gobri. Wish me Kalo Kibri, young Galo, no better. Hakaga Mane Laura. Can you get to me raging with Chinese Lanaga? I'm a boy, she gave me, or she and me. I was a knock on you. I'll cheer Kakari, go banquet. Oh, we go not so, upon ecclesiasticals to call one. Yes, the battle is not mine but mine. Logo, Belum Galiba, the Bellorabog. Lelem, sister, and go out and take the camera. Open a shibboleth and a low on your house. Some color. The mother said, Column. La Pablo, what can master of me? Will you wear Magic Snail tail? What just sago? What will be good? Managed. I should not look where she do questions. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip hip. Hooray! We love you all.